Aha a bụ Azụbụike, Azụnna. Kedu ihe ị na-eche? Kedu ihe ị ghọtara n'aha a bụ Azụbụike maọbụ Azụnna? Mgbe ị nụrụ azụ, ọ bụghị azụ nke a maọbụ ihe gara aga. Azụ a dị n'ime pụtara nkwado nke ndị bekee kpọrọ support. Ya bụ, ịnụ azụ, ị mara na ihe a na-ekwu maka ya bụ support, nkwado, nkwudosi ike. Ya bụ, ịnụ Azụbụike, Azụbụike pụtara support is strength, ya bụ azụ bụ ike. Ịfụ ịnụ Azụnna, ị mara nọ father's support, father's support. Ịnụ Azụkaego, ị mara na support is greater than money. Nkwado, nkwudosi ike ka ego, ya bụ azụ ka ego. Support is greater than money. Mgbe ọbụla ị nụrụ aha a bụ azụ, echezina na ọ bụ azụ nke a ma ọ bụ ihe mere mgbe gara aga. Ghọta na azụ pụtara support, nkwudosi ike, nkwado na ndọnyere ukwu. Yanwa bụ azụ.